No more. Yeah. Okay, record already. Oh, the making. Echo of culture. The making. I how. Echo of culture. I'm Casey Charles. Yeah. As you can see, the costumier, Yeah. KC Charles, Casey Charles is back. the Nollywood face. Yeah. Let's just rush up and do the content. I'm there for there. Yeah. Sure. Now, Justice, And now, I can see you now. You're looking fly, looking like as in take away for real. You're looking take away. But my papa, hey, you gonna oil? Nko didi oil. I want didi oil. Hey man, run on man a doggy na. Big get wala apa. Rebellion. The KC Designs, KC Charles. I na Fakoli. Are very sharp. Abura taki bidolo. You have been there. You've been in the game for so long. Till today. My name is Ike. Echo of culture. That's the making. The video. Nsogbu adịrị anara abụ iru mana anụ ọnụ m onye unu na-anụ ọnụ ya bụ nze akpụkọ ọchị anọ egwu n'iru nke mụ na bifo asị na ọhụrụ m bụ ebe a ewu na ụlọ ọ bụla celebrities nọ nna anyị Justice ya na KC Charles Design ọ ndị odogwu ị na-alụ n'ịntanetị ị nara efolo ndị mara na nwere enyi na-efolo nekwere handle ya nna anyị Justice adịrị bụọ na peji ya adịrị bụọ na azị ya gbọ akpọtara m ọrụ nna anyị Justice follow today You know they too for internet. ọ gaghị KC Charles page name ga elozokwe m KC Charles official. mụ na anụgo na KC Charles official follow dị anyị na-agbagokwuluru nke mụ na nze sọsọ nze anyị adịrị bọwela ị na-anya ahụ ka ndọgwa dọchiche m n'ebe niile folo unu m ka e wee na-emekwa ka ọ na-aga nna anyị Justice ịdịgo n'ụdị nna anyị Justice ọrụ believe Ise KC Charles Designs Charlie Shafter Media mana eziokwu na rush and follow Charlie Shafter Media on Facebook, Instagram, TikTok, all there live and direct. Nna Justice follow follow anọ dị anara achọ ya achọ ịghọtago